Igbo kene munu kene nwoke kene nwaanyị nke echi ya zero ọnwụkwanụ unu nwoke Igbo culture onye si n'omenala Igbo adịrị ọma onye si n'omenala Igbo ajọka my brother my sisters omenala Igbo amaka ọ depend ka nwa bụ n'ime Igbo n'ime omenala Igbo ka isi emie a na-emie wute eziokwu n'ụbọchị vidio a ụbọchị nwanne anyị nwoke milio everybody ma ya ma sabari ọ na mgwu ka ọ bụ eji eme egwuregwu because imejiri nsabari egwuregwu na ọ wee na-eme omenala wute eziokwu a na-eme omenala Igbo sword test and tested Mpanuku, I dey go search for you omenala Igbo amaka no bụ ajụjụ m question na-ajụ ka esi eme omenala Igbo ziri ezi kwesịrị ekwesị adịrị agwa oke ite adịrị agwa ọgwụ aja ka anyị na-achụ ihe gwara anyị nke ọma m get testimony this guy m get the testimony akwa nwa bụ moto wee bịa ịbịa anya testimony ọwụrụ oke ite aja ka ọ chụrụ because this is your first time in a forum because share this page also to follow me for new updates. Igbo can agazi. Omabo nwanyị gwara ọgwụgwọ mba alụgo bụ n'igolo obodo oyibo chefule kọmanda sabalị ọka nnem Igbo sabalị ụgwọ atị na-aga ọ na-agba sabalị ji na-eyere onye agụụ na-agụ sabalị omeela onye melie agadi nwaanyị igugu na-akpali nkụ n'ọbịa o metere nwaanyị ọgọ ọbụlụ mama ejima o metere nwa ogbenye ọbụlụ milonia ọ tara ọjị nwata nye ego ọgbọ nnụọ ya o mere onye ọ na-ewere ibe ọ bụ ọbụla odogwu sọbala ebe aba dudu sọbali dudu baba na ma na ba le wu bi male na mo ọzọ ala ba nwanye gele eji ala etala ma ọsọ gị bata ọsọ ga ike na ego ekene ọ na-abụ eto dike na nke o mere emume adị ọma ọzọ ọ na-abụ ekene nwaanyị agbala akịdị ọjọ agba ọzọ otu ihe mgbalọdị Nabude olu igwe obu anwale m bụ na mkpụrụ ọ na-abịalịba gị nekwa ndị bịara ekene nekwa ndị si na ba abịachalịba gị ebe ọma wee mee lụba ekene ka m na-ekene gị na ya bụ na ya gaghị ọ na nke kwu n'iru nke na-emere eme bụ ndị imeli ya ma ọ bụ n'ihu n'iru bụ nke ka ọ dị eche n'abalị ọka nke nne m ọ bụrụ na ị gọziri ndị nwa amara m ife ọnụ ka ekwu ama na mụ mali na ogwugwu bịa ọsịsa abịa ọbọdụ ndị zikwa nọ misteki nọ ndị misteki mere misteki anyị agụgidego misteki melụnụ na Jenụwarị wee ruo kịta ebe anyị na-agụta bụ nọmba 50 ebe a bụ the 50th ka anyị na-agụdo this year ụfọdụ si nọ misteki mana misteki a eri a bido misteki a bido wee mebele ndị a na-agụzili moto misteki ya emebekwala ọnya ebe ọ bụ na ọ na-abụ anọkọta misteki emelụ mmadụ onye bụ abịa wụọlịa pawuda wụọlịa mmiri misteki megwuolu onye bụ onye na-egwu ka anyị kweta n'eziokwu nọ misteki nne m eze nwaanyị sabalị taa n'ịnwa ka nna agodo dị nọmba 50 ka
ndị nke butegolu no ndị ogbeli moto akaligo 100 mana ndị wele efe wee bịa ụfọdụ ka n'obodo oyibo na-asị mbọsị bata ụfọdụ bebe etela aka ụfọdụ na-atụ ụjọ sị na ba amụtaba otu esi anya moto ndị nke a bụ ndị nke bịanwulu abịanwu anyị bodo oyi 50 gabadị from now to December cheki ọnụ ọ ga-adị a sị gị soro anyị kwụba na obere oge na oyi elu gị n'ibe a na imelụ nwoke ya emeli nwaanyị nna kedu aba gị ọ bụ ọnụ abụchi na ka anyị na-agozili moto tata eji m moto onunwa wee mee point of contact n'isi all my followers and fans ụmụ Sọbalị home and abroad ibe niile abịala ibe m ba niile ka m na-agọla ọgụ ibe niile kwetara na omenala ba niile ka m na-agọla ọgụ ibe niile bụrụ m n'anya ba niile ka m na-agọla ọba ibe niile bụrụ Sọbalị n'anya ba niile ka m na-agọla ọba ndị bịalụ gọọ ọjị ndị bịalụ ikpe ekpele ọnụ ndị bagalụ na Sọbalị ba niile ka m na-agọla ọba egwu m na ibe mmele ọnụ abụchi na ọ ya emele unu niile onye na-ekwere onye isi okwele uche onye zụkwazịa na ọma nkwele uche nwanne ya ekwetali ya onye nwanne ya na-anọrọzi nso ya ekwetali ya anyị ejila aka anyị mee gịnị ekwetali ya ibe m kwuru bụ na ọ ya adịla gị na mma onye jụọ anyị ekwetali ya onye sị na ọma mme n'iru ya omenazụ onye ọnụ abụchi ebe ọnụ nwa bụ the smallest car ga dị na your garage before na-eme 1 year ngozili gị moto ọzọ moto m egozili gị bụ moto karịrị nke a otu ọ na-agozili gị moto ngozicha anya ebozi ala ọganyara na ịbụba ọganyara estin ka e mere gị ebe a ihe abụzi nke bụ ọganyara ihe meten gide milonia si ebe abaga bilonia o nwere oge ihe esi wee kakata n'iru na be azụ ọ ya adịla gị na mma ọ ya adịla ụmụ Sọbalị niile na mma ibe niile na ebe a ugwu ọbụla ka m na-agọla unu niile ibe mmele ọnụ abụchi ya emele unu ọ ya adịla unu mma aka nri aka ekpe ọnụ abụchi moto anụnwa ama nwa accident ọnụ abụchi moto anụnwa ama mgbada n'ime mmiri moto anụnwa ama mgbu mmadụ ma ọma nkụ njin breki moto ama mfe ma ọ nwere oge oyi esi gbanarị onye na-anya ya egwu na moto a bụ enyacha anya dachi anya mmadụ onye sị na ọma mme n'iru ame na-azụ ya amosu ma ọ bụ ọgwụ agwala agwa bụrụ moto a wee sị na ya abụghị ebe nya ya adị wee gbu gị ma ọ bụ ebe nya ya adị wee chụma gị agwụsị na ọ pụta n'ilo okpelezi elie isi ya ọnwa mmiri elie isi ya ọ bụrụ ọbụla ka m gọọlụ gị all my followers and fans ibe na-esonye m ibe na-eso anyị wee kantọ from number 1 number 50 ka anyị nọ tata ndị nke abịanwula abịanwu o nwere ndị golu ba sị na ba ihe ka aka esibeghị ike na ba ma mgbanwu n'ụzọ na ọ bụ abụzi onye ga-anyatara anyatara ụfọdụ n'obodo oyibo ba abataba abata 50 ka anyị nọ ebe a obere oge nke gị ya elu ọ ya adịrị gị na mma ibe dị mma ya emere gị ibe mere ọnụ abụchi ya emere unu niile ọ ya adịrị anyị niile mma na abachukwu na ọ dị na mba ọzọ nwa ya Sọbalị ala na-azụ nwa ọmagbo nwa ya kwala ọgwụkwa nwa Sọbalị ọ bụ ọnụ abụchi ka m na-agozili moto egwu na ụdị misteki ya meela ọnụ abụchi na ọ ya emeli ọzọ ụdị misteki ya meela ọnụ abụchi na ọ ya emeli gị ụmụ Sọbalị niile misteki arụ ọnụnwa misteki ya na-emeli unu misteki ngo ụlọ misteki mgba moto misteki ebe ọma misteki ngozi misteki ebe akwakwa ibe enwe ụfọdụ si nọ misteki ba mụta nke anyị na-agba anyị agbaba ọzọ ba mụtara anụ nke anyị na-agba anyị agbaba ọzọ ụnụ mụta staịlụ a anyị abanye n'ọzọ ụnụ si nọ misteki ya emele gị misteki ya emele onye ọbụla ebe anyị kwuru otu anyị sikwu ego esi ebe ọbụla ị nọ gwa